ọbụna bụ Chineke gị mgbuo gị zuola onwe m ike. Eze ka m gwa gị. Ịdị iberibe. Nna. Anụgo m ihe gwa m. Anụgo m ihe gwa m. Nsogbu adịrọ. Nna ke nke bụkwana nke gị nwa. Binta. Mba kunte. Okay, Marcus wede. Ụmụ onye nyere aka some days ago. Wee tinye na be m. Yes. Mana ka apịgwazi into details. Kịta onye okonize go be m na-achịchị m n'ụlọ. Landlord na-achịchị m n'ụlọ. 120,000 bi njem biko. Ka wepụta ụgwọ ụlọ m. 120,000. Sọsọ 120,000. Okay. 120,000. Yes. Well, mama ihe ga-eme. Biko malụ. Ka m bịa. Thank you, Chief. Ama m na ata watermelon. Thank you, Chief. All right. Chief, thank you. Ian o follow come even to one. Okay. Tattoo. Ọ dị ka ifele megbu onye n'ọgụ ụwa. Ifele megbu onye n'ọgụ ụwa, ịma na ifele ama na-emezi gị na-ebi ụwa ọzọ. Dị mkpa dị ka gị nọ sị tattoo kpacha fresh. Ekwu ya na ihe ndị Arab n'isi wee bịa ihe ego. Mmadụ ihe. Ọ bụna bụ Chineke gị mgbuo gị zuola onwe m ike. Eze ka m gwa gị. Ọ bụna mma bụ Chike gị nọ mgbuo gị zuo ike. Ka aga. Ị na-abịa ayị ego. Eme gị. Onye fugị n'ụzọ na-aga na ọcha na mmadụ na-aga. Are you playing? What type of plane is this? This is playing. Next is a watermelon. Asina imagote nwunye. Okay, mano. Ufizi guys yana. Ka ime inu. Ọdịgoro mgbe sonye ori akwa nne ya. Amazing advice. Ife nyagwali gị ahụ dị mkparị ka gị ndụ jụrụ ahụ anyị desi na ayị ego ayịyọ ka ịtọrọ itu ayịyọ chia gị ma gị nke bụ eziokwu ọyị mmadụ na gọọmenti eziokwu. Amaka m ị na-ekwu imetụkwa maka n'ụzọ advice ka m na-enye gị. Onye ayị ekwesịghị na-ewe iwe ọkụ. Shut up. Nwee pride ịkwa ayịyọ ka ị na-ayọ. Oha. Ime njem bịa bakịta nọ na onwe kwụsị dede mfa na. Now. Okay. Chief. Kedu that your account name? Godwin. Okay, Godwin. Godwin. Okay. Ngwa etizi m ego gị na abụ na akaụntụ gị. Reason unu na kezie the money. Okay, Chief. Ngwa bye no. Ọdịgokwa na aka ya. Eza ka ya gbara na. Oga, ego m na akaụntụ ya. Onye m ekwu m ego o. Oga? Adụrụ nso n'oge eme ego a, Oga? Ịdị iberibe. Nna ekwu dị ebi ya na ahụ.